87 n'otu n'otu. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo gara ya bụ mmemme enyimozu akọrọ anyị ka o si wee gaa. N'okwu chukwu ya n'ihe mmemme ahụ were ọnọdụ n'ogige ebe obibi Nebolise n'Urum, onye ji ọkwa Clerical Synod Secretary nke ụlọụka Anglican Diocese Ọka bụ Venerable Clement Emela chetara ndị otu Kraịst na obibi ndụ ha n'elu ụwa bụ naanị nwa mgbe nta nke meziri o ji wee dị ezigbo mkpa na ha ga-ejikere onwe ha oge ọbụla ebe ọ bụ na onweghị onye ma mgbe ọnwụ na-abịa. Ụfọdụ n'ime ụmụntakịrị nne na nna ahụ nagoro mmụọ gụnyere nwa ha nwoke Maazị Christian Nebolise nakwazi nwa ha nwaanyị bụ Oriakụ Obiọma Chukwuma Nebolise gosipụtara afọ ojuju ha nwere n'ebe Chineke nna nọ n'otu nne na nna ha ji wee bie ezi ndụ n'ụwa ma taa atọ, ebe ha kụziri na ha ga-agbanyesi ike debe ihe niile ha mụtara n'aka nne na nna ha ruo ọkpụtọrọkpụ. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa President General nke obodo Urum bụ Sir Felix Oranye nakwazi onye ji ọkwa Chairman nke otu APGA na mpaghara Ọka North bụ Maazị James Onwuka kpọkuru ezinụlọ Nebolise ka ha bụ ndị ga-ejide obi ha aka ma nwee ntụkwasị obi n'ebe Chineke nna nọ, ebe ha gwaziri ha ka ha bụ ndị ga-eso nzọmụkwụ nne na nna ha ndị mmadụ gbara ama na ha bili ezi ndụ oge ha dị ndụ. Site n'Urum nke dị n'okpuru kansụl Ọka North, abụ m